ịkọwapụta afa nke tata na-agala nke nwaanyị a na-akpọ apụ n'anwụ. Ọkwetago nne na nna na-achọ ịkọwa ka isi wee mma maka na ana Igbo ekwetago asịrị na afọ a anụrụ adata afọ apụ n'anwụ umini na ịpụọ n'anwụ anwụ agbajie ego ji na ịdụ ọcha. Ịghọtago na ịmala mmadụ ezigbote ọcha. Ịghọta ebe na-eji nwere any bad spot, nwere any teneduka oji dị na-arụ onye ka iji wee bụọ onye bụ afa. Ọkwetago so ụmụaka na-abụkarị ya bụ ụmụaka mara mmadụ ọcha. Ọkweghọtagodu ezigbote ọcha ezigbo afa ka ọ bụ nne. Den nke nwoke na onwe nye abụrụ chi buba agha ma ọ chukwu buba agha ma ọ chi m buba eme agha. Ịghọtago chi buba agha. Ịghọtago maka na agha karịrị ibe anyị nọ na ya. Ma ịdụ mma ma ịdụrọ mma n'ụwa, ma ị mara mma ma ọ na ịmara mma, ma iji ego ma ijiri ego, ma agụụ a na-agụụ ma agụụ anara agụụ, ma ọya na aya ma ọya anara ayaghị, ihe enweriri ndị ilo